nwanne anyị nwaanyị bịa kọl m akụkọ a unu nụ nwanne anyị nwaanyị a okwu onye ama ama unu ga-eti mkpu mmekọta gwa unu afa nwanne anyị nwaanyị ọ bụ onye ama ama o wee sị na ọ nọ na online ofu nwoke wee bịa sị na ọ ga-anụ ya o wee sị na ọ bi na mba Amerịka fa wee na-akpa ọ na-adabakwa ezigbo ndaba ọ sịkwa na onye okwu ego o jiri aka ya sendieli ego ọ sị na o sendieli ya $100 wee si anya wegodili mmeta ụwa mma o wee chekwa na ụka kpuo ewu ihe ka a na-emezi ọ sị ya na ọ ga-anata na Krismas o mechaa ọ nata nwa ozi ọ sị na o nwee ihe mee na ọ nata nwa ozi so ọ sịzie ya na ọ ga-adịzi n'afọ ọzọ ka ọ wee nata o wee na-asị ya ifugonu na otego aka andị nọọsọ gị bụ onye nwe o wee sị ya fa na-eme vidio kọl mgbe niile ọ sị na fa na-eme vidio kọl mgbe niile ihe ọ gwaziri ya bụ ọ sị ya nya gbaa ọtọ ọgbọkwa obele ọtọ nya gbaa ọtọ nke tija ịmara tija ghasa ka fa wee na-eme vidio kọl a ka o wee welie n'edi ka ọ ghara ine anya ebe ọzọ ma ọ bụ chụọ nwaanyị ebe ọzọ o wee chekwa na ụka gbuo ewu maka o sendieli ihe so ọkụ ya ka o ji atrọsụzi ya o wee gbakwa ọtọ nke tija wee mechie vidio kọl ahụ wee si na ọka o weli wee na-edi wee na-eme ụwa ya na nwaanyị Igbo dị ụkọ na Amerịka na anara afụ anya ijekwu ndị akwụnakwụna ekwuo nnukwu ụgwọ so ọ sị o wee mebeli ebele wee si ebe ọ sị na ọ ga-anụ ya andị oyori ego o wee na-esendili ego niile nna ka o meelie ka obi dị ya mma andị na ọ chọkwa di na di dị ya mkpa na eji adị ọzọ by her side ka o meenu wee metekwa ya ka obi dị ya mma ịghọtago so ọ sị na-emechezie ihe a eme so ihe ọ fụzikwa bụ na ọ bịa tụọli ya ụtụ ya ọ tụziali ya ụtụ ya ahụ o wee si ya ochie na ya na onye na mmadụ na-ekwu okwu ọ mara onye ọ bụ ọ sị ya ka ezi nke bụ mmadụ onye ọ bụ ka ezigbo nke ịtụrụ m ụtọ mụ na gị meche mbọsị ya nna aja gị na-ajachili gị na-anya gbalị gị ọtọ tija na-atụgharịrị gị ka ị bịakwa atụzialụ m ka ezi ị na-evidobu m mbọsị ahụ o wee si ya sharap ha o wee kụja si ka ekwe nke bụ sharap o wee si ya ọ bụrụ na o wee kpọọlụ ya wee si ya na ọ ga-enye 5 million bịa nye o nyere 5 million ahụ ọ ya atụpụta ya na soshal midia onye ọbụla afụ ụtụ ya andị ọ bụ onye ama ama ọ bụ onye celebrity onye ọbụla ma onye ọbụla na-erespect si ya ụmara ihe ga-azụ ya nnọọ nya jos kwụọ onye ụgwọ ochie na ọ na-egwu egwu na ominikwe biznes Chineke ọ bụ ọkwa obele ihe ọkwana ya si ata wee nwụnwụ ọnya ọma jijiji shok wee mee nye ọnwa dị na a na-evidio o wee yọbịa si ya na na-akwa ayọta ya enete na ọnya ji wee ihe bankị ya kwụyali ya ụgwọ ka o delete enyi nọọsọ si abụ ihe ga-azọpụta ya ọ bụrụ na o merie otu onye na WhatsApp otu onye na Facebook otu onye na soshal midia niile onye ọbụla afụ ihe ọ na-eme ọ sị na onye ọ fụrụ n'anya melie ụdị ya onye na-asụkwa Igbo dịka o si asụ onye sikwa na ọ fụrụ ya n'anya fụrụ anya oke na-emekwa sendieli ego unu afụgo mmadụ isendikwelu mmadụ ego yichekwa ị na-atụrọsụzi ya o wee mee ụdị ya ụmụnne ihe unu ga-eme bụ onye si gị gbaa ọtọ tija wee meelie maka na ọ ga-anụ gị meelie show meelie bi show gị meelie bi show imekwenelie bi show a na-eme vidio kọlụ nke WhatsApp a o nwere ebe a na-akpa aka ọ na-evidio ya na-ama a na-akpa ya aka ọ na-evidio tie o nwekwele ihe ejile ga-eme n'otu nghọm nke a weli nke a lie m ego eji na nke eli na-eme ego unu afụghị ihe nji agwakwa unu nye bụ anya saa anya gbado wee na-asị m biko kedu ihe ọ ga-eme ọ na-abụnye nye 5 million a maka ọ karịrị 5 million a
ka onya mee gịnị na nne ego anụnwa ga-ewutekwu ya nnọọ nke ukwuu. Kedu ihe ọ ga-eme? O wee sị m jụọlụ unu kedu ihe ọ ga-eme. Onye nye 5 million ka o delete vidio ahụ maka vidio dị njọ, ọ dị ezigbote njọ. O si ifukwa ihe a ọ dịrọ mma n'anya ebe ọ na-emekweli ejara ejachie na-emeli ebisho ka obi wee dịkwa ya mma asị onye nke ọ mara na ọ bụrụ ya na mmadụ na-akali ụka ụmụnne. Ọ bụ ka ihe nke asịsị wee dị bụ nke ka njọ. Ihe nke a tụkwukwe m n'anya na oyoli ego o wee sendikwali ego ya ka o wee gbaali ọnya kwa nke ọ na-eme nke ọkwa na ọnya ka ọ gwara nke onye amatago nkakwu. Eziokwu onye ya amatago nkakwu ebe o si na ọ bịa wee gwa m okwu with confidence and no trust m wee gwa m okwu a na muzochibekwuye maka akụkọ a mama akpọniafa nwanne anyị nwaanyị gee ntị. Ihe na-enye ego ahụ ya tụpụtakana ya ka afụ ya tụọ ya nnọọ owuko owuo 2 days highest 1 week. One anụ ịbịa kwupụta dị mma unu afụgokwe na akụkọ ndị be anyị chai tụfie akwa. Kedu ụdị mmadụ lipụtazi na-alịgali okwu ekwensu nọzi n'ụwa asị nọ mmadụ inye nye tenko sisi afụ peni kpọpụlụ oghele ya bụ nwa mmaga ya gbara aka na ọ bụ mmaga ka ọ bụ ya bụ lezi man ka ọ bụ ya gbara aka na inye ndị be anyị ka ihe unu kwuru ọ bụ ya nye ya bụ 5 million ka onye enyene. Biko tụọlụ na ya alụ maka na ọ nọ na confusion. Ndewonu ndị be anyị ọgwụkwa ka ọra m n'ọnụ ọ dịkwa egwu ọ bụrụ obere ihe